are feeling bad. Their children are not here. So I pity Nigerian students in the next one. No space. Yeah, we understand. Actually, guys, I get Shina. That's Okay, we're live already. no policeman in the UK and she was calling me this house. I will charge on pan only and you have you people just gave me this thing and this one just registered at children this one. One mgbe ejemekwe m ejemekwe m eje ije nwa mgberi ụmụaka kedunu ugbu a anyị chọrọ ime ihe gbasara isi
share, but I told them to share. I said they could have shared and season it. Ndị ọbụla anyị na-ekele unu na-agbalị agbalị daalụ nụ nke ọma unu na-eme ihe niile unu kwesịrị ime. Mommy, you did not cook it, and I did not tell her to bring her pressure cook. Actually, this is how do you season it? Mommy, they are asking her to. Can you hear me? Can you hear me now? People capturing me. Come on, you know what to do. That place was holding me. We should cut it off. Let's go tell her. Let's go. I beg you. Action, so we're ready. Are you ready? Yeah. So let me finish sharing. I've not finished sharing. Just give me 1 minute. 1 minute. Mm-hmm. Maybe children the chance to tell each other. Everyone in the family. Chizak Foods. Healthy food, healthy you. Chizak Pap is the lamp. Chizak Pap, made from 100% natural ingredients, nutritious and filling for everyone in the family. Chizak Foods. Healthy food, healthy you. Chizak Pap is the official pap for Igbo summer camp. Chizak Pap, made from 100% natural ingredients, nutritious and filling for everyone in the family. Chizak Foods. Healthy food, healthy you. Chizak Pap is the official pap for Igbo summer camp. For your ready-to-wear kaftans and kimonos, all sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears.
and kimonos, all sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears. Contact Lucharis Wears for your ready-to-wear kaftans and kimonos. All sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears. Contact Lucharis Wears for your ready-to-wear kaftans and kimonos. All sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears. Contact Lucharis Wears for your ready-to-wear kaftans and kimonos. All sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears.
Igbo Kwenu. Kwenu. Have you heard? Igbo Kwenu. Have you heard of the Igbo summer camp organized by Bakbando Language Hub for children between ages 9 and 15? Ogadikbogbo. Guest Minister Frank Edwards. Guest Artist Ugochi. Activities, Igbo language classes and others. Venue, Victoria Garden City, Lekki, Lagos. Host, Nwunye Mazi. Ndewonu onye ọbụla ọ bụ mụ bụ nwunye Maazị onye nwe ụlọ akwụkwọ nke a na-akpọ Bakbando Language Hub. Ebe a ka anyị na-enwe nzukọ summer camp anyị. Soronụ m ka ngosi unu ka ọ dị n'ime. Ebe a bụ ọnụ ụlọ. Soronụ m. Ebe a bụ ebe oriri. Bụ usekwu nri esiri ebe a na-atọ gwogwo. Ebe a bụ osi ite bekee. Nke a bụ ebe a na-asa efere. Ebe a bụ nju oyi. Soronụ m. 1 2 3 4 5 6 7 8 9 A B C D F G W I. Ebe a bụ mkpụrụ. Enyo, akwa mgbochi, oche, akwa, nju oyi, onyonyo, ụlọ mposi, ebe a na-asa ahụ. Unu hụkwara ihe niile m gosiri unu. Ngwa gbaa n'ọsọ ngwa ngwa kpọtara ụmụ unu na Bakbando Language Hub Summer Igbo Camp nke na-eme na VGC n'ime Lekki ugbu a. Daalụ. Give us the beating now. DJ. Yeah, beating. Let's go.
ejemekwe meje ejemekwe meje ejero mebe riri ya ejemekwe meje ejemekwe meje ejero riri ya o tina kamo n'eberi pa o ije nwambe ejemekwe meje Nemolu ejemekwe meje Nemolu ejemekwe meje ejero museku sekuru ya tina kamo n'eberi nwambe ya tina kamo n'eberi kwa ejemekwe meje ejemekwe ejero museku sekuru ya tina kamo n'eberi kwa ije nwambe ka koro onwu n'aka Lord, Lord. Mba, onye nke ahụ toro ogologo nọrọ n'oche. Duru m nọrọ with pressure. Ngwa. Ụmụaka ndewonu. Ndewo. Unu gbachiri m nkịtị. Ụmụaka ndewonu. Ndewo. Ka ihe a na-akpọ ebe a. Ka ihe na-akpọ ebe a. Unu gbachiri nkịtị. Ka ihe na-akpọ ebe a. Usekwu. Usekwu. Anyị si n'ọnụ ụlọ wee gaa n'ebe oriri wee gaa n'ebe wee bịa n'ebe usekwu. Ugbu a anyị na-akwado ịmụta ka esi esi nri. And mama nnukwu, onye a bụ mama nnukwu bịa ka ahụ kọrọnụ ya aka. Kọrọnụ ya aka. Daalụ. Onye nke a bụrụ onye na-esi ezigbo osi ite. A na-akpọ Miss Comfort. Kọrọnụ ya aka. Ọ bekee. Nnọọ. Ngwa ha chọrọ igosi anyị ka esi eri ji mmanụ. Ji mmanụ is yam oil. You know the Igbo people, we enjoy eating yam oil. But we have variety of ways of treating the oil. Today, ọmalịcha nwaanyị a na mama nnukwu gosi anyị ka anyị ga-esi wee sie ya bụ ji mmanụ. Iwe rie ya ọ na-eme gịnị? Ọ na-atọ. Look, you have to say it. Say ọ na-atọ. You know what is ọ na-atọ? It's so delicious. Onye ọbụla say ọ na-atọ. Ọ na-atọ. Ngwa ugbu a ka onye anyị na-enye ya bụ igwe okwu. Ngwa ụmụaka nnọọ. N'ụbọchị nke taa anyị ga-akụziri unu ugbu a ka esi esi ofe mmanụ a na-eji eri ji na ala Igbo. So ihe na-akpọ nke a bụ mmanụ akwụkwọ nke Igbo, nke ndị oyibo na-akpọ stew or sauce. You know, that's what you call what sauce. You use vegetable to make sauce, isn't it? But this one is for what? Native sauce. Nke a na-eji megịnị ihe ndị anọ n'akụkụ ka eji esie eri ya dị mma n'ahụ. Anyị na-eri ya ihe ga-enye anyị ihe n'ahụ. Ihe esi ihe a bụ gịnị? Nke a bụ efiri. Nke a bụ gịnị? Efiri nchuanwụ. Nke a na-akpọ scent leaf. A na-akpọ ya gịnị? Nchuanwụ. Ebe ọsọ nchuanwụ. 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 Weta ofu mbụba nye aka ha sie ya. Ị na-anụkwa isi ya? Nchuanwụ. A na-akpọ ya nchuanwụ. Mbịakwa n'ala Igbo. Gịnị ka a na-akpọ ya? Gịnị ka a na-akpọ ya? Nchuanwụ sie ya. Nchuanwụ.
a na-akpọ ya nchụanwụ. Nchụanwụ a abụrụ sọsọ iji ewe mee gịnị wee rie ji. Akwụkwọ a bara ezigbo uru n'ahụ mmadụ. A na-akpọ ya nchụanwụ. O nwere nke kpọrọ akpọ ebe anwụnta na-ata, eso ya ọkụ n'ime ụlọ, anwụnta agbafusi ebe ahụ. Mana mosquito nke ndị oyibo na-akpọ mosquito. The dried one, you put it on fire. The smoke will pursue what? Mosquito. The aroma. So mosquito. Nchuanwu means ona achugine. Ụmụaka na-amụtakwa. Ọzọ ọ bakwara uru maka afọ. Ọnwụ na ị na-eri nchuanwu otu ọ dị, ịma na-enwe gịnị, afọ ama na-enye gị nsogbu, afọ ama na-arụ gị. Gịnị bụ afọ? Stomach. Gịnị bụ stomach? So grandma si na iji nke a wee sie n'irie ya, ọ na-achụpụ gịnị ọrịa afọ, afọ mgbu, no stomach pain. If you finish using this thing, if you eat it, sometimes you have stomach pain and you take nchuanwu, stomach will do what? You have stomach ache. Na ọzọ nke ọzọ anyị nwekwara eji esi ya bụ ihe nke a na-akpọ onions na olu bekee, ma anyị na-akpọ ya gịnị ayo. Gịnị bụ onions? Ayo. Onye ọbụla si ayo. Onions ayo. Nke bụ nke izizi. Gịnị bụ nke a? Gịnị bụ nke a? Gịnị bụ onions? Ayo. Nke ọzọ anyị na-etinye n'ime bụ nke ndị oyibo na-akpọ Maggi cube, mana anyị na-eme gịnị nke anyị nwere okpeyi. So nke a bụ gịnị okpeyi bekee. Nke a bụ gịnị nke a bụ gịnị anyị ewetazie ihe na-eme ka nri dị ụtọ. Nke a na-akpọ nnu. A na-akpọ ya gịnị nnu. You know it as salt, isn't it? Table salt. So a na-akpọ ya gịnị nnu. Gịnị bụ salt? Gịnị bụ nke a? Gịnị bụ onions? Gịnị bụ Maggi? Now, gịnị bụ salt? anyị wetakwa ihe ọzọ ya esikwa ya. Nke a na-akpọ ose akwọrọ akwọ, ose ịkpọ akwọrọ akwọ. Nke a bụ gịnị ose. Nke a bụ gịnị ose. You know it as pepper, isn't it? Mana ọ bụ ose. Gịnị bụ nke a? Gịnị bụ onions? Ayo. Gịnị bụ Maggi? Obey bekee. Gịnị bụ gịnị ọzọ ka grandma gosiri anyị? Gịnị bụ salt? Gịnị bụ pepper? Ose. Na ọzọ dịkwa ka ya ji esi ya bụ nri bụ gịnị nke a na-akpọ ụkpaka. Nke a na-akpọ gịnị ụkpaka. A na-akpọ ya gịnị ụkpaka. Nke ndị oyibo na-akpọ oil bean. Nke ndị oyibo na-akpọ gịnị oil bean. Ejikwa ya agwa abacha. Ụmụaka na futuru gị before, na futuru gị ya mbụ, unu eritụrụ gị ya. Maka o si atọ. Do you know the taste? Ikenna sikwa na ọma ka o si atọ. Ngwa n'ụbọchị nke taa ị ga-eri ya, irizie ime ka o si eme gịnị ka o si atọ. Ịlarụzi gwa nne gị ka o mee gịnị ka ọ na-eji na-esiri gị. Ọ na-enyekwa ezigbote ihe n'ahụ nke ndị oyibo na-akpọ protein, ihe na-edozi ahụ. Okay? Now nke a bụ nke a na-akpọ ayịya. Nke a bụ gịnị ayịya. Nke a bụ gịnị ayịya. Nke anyị ji mara n'ụlọ oyibo gịnị crayfish. Gịnị bụ crayfish? Akwụ hụrụ nke eji esi ofe n'ụlọ, a na-akwọ ya akwọ, mana nke anyị agaghị akwọ ya akwọ. Asago ya mmiri, sapụcha ya aja ọfụma. Nke bụ unu rie unu ata ya, o mee gịnị ọ dị ụtọ n'ahụ. Nke a na-emekwa gịnị ọ na-enyekwa ihe n'arụ, na-eme ka arụ dị mma, nke ndị olu oyibo na-akpọkwa gịnị protein. So ugbu a otu o si wee dị. Nke a bụ gịnị? Nke a bụ gịnị? Nchuanwu. Onions abụrụ gịnị? Ayo. Maggi abụrụ gịnị? Cube. Seasoning cube abụrụ gịnị? Obey bekee. Salt abụrụ gịnị? And then ose. Ekwele m ya. Pepper abụrụ gịnị?
ose. Oil bean abụrụ gịnị? Ụkpaka, ụgba. O nwere ndị na-akpọ ya ụgba or ụkpaka. Then crayfish abụrụzie gịnị? Ayịya. Kwuo ya. Jisi ike. Kwụrụ n'onwe unu aka. Clap for yourself. Kwụrụ n'onwe unu aka. Anyị wetazie ihe eji eri nke ga-eme ka eme gị n'itinye n'ọnụ na-eme gịnị ọ na-atọ gwogwo nke a na-akpọ mmanụ nri. Ọ gịnị mmanụ nri nke a gịnị mmanụ nri nke a gịnị mmanụ nri n'olu oyibo a na-akpọ ya gịnị oil, red oil, palm oil. na ụlọ anyị mechicha ihe ndị a sinye n'ọkụ ụmụazị o nwere ihe eji eri ya na imetụ ya ọnụ imetụ ya bụ ihe ọnụ ọ na-atọ sọsọ gịnị mere nke ọ ga-eme isi nke a bụ gịnị azụ eghere eghe azụ emere gịnị eghere eghe azụ nke a abụghịkwa fridge or it's not a frozen fish ọwa azụ nke ndị oyibo dowere ya kpọọ nkụ no nke a si from high sea nwunye maazị gotere unu natural fish. Yes, kwọrọ m aka. Clap for me. Kwọrọ m aka. Daalụnụ. Ụmụaka emeriri ebe a kịta anyị ga-ewetazie n'usekwu anyị tinyezi ọkụ kịta a na-esi esinyetu ya n'ọkụ eme gịnị etinye osite bekee ọnụ sobere ọkụ ewepụta ya wee ji wee rie ji ewere wee rie ji. Mama nnukwu ka a na-akpọ ihe a gịnị bụ ihe a? Ite ihe ji si aka hapụ ebe a nke ahụ gịnị ite eji ite si ji. Gịnị bụ nke a kwanụ? Osite bekee. Gịnị bụ nke a? The gas burner. Gịnị bụ nke a? Gịnị bụ nke a? Na nke wee bụrụzie ji ya ka m ji hapụ ebe a kunu hụ na na-eji ite wee na-eme gịnị esi ji ọ bụrụ asịsị unu ga-asinye ji chọọ ihe ọzọ mba ite ka eji eme gịnị esi ji. Na ugbu a ụmụaka ka anyị tinye ọkụ na osi ite bekee ka ahụ ka esi eme gịnị akwado ya n'oge a na ụlọ m tinyezi ọkụ onye na-enyere m aka n'usekwu gaba eme gịnị bịa na-eweta ndị ofu na-etinye ka o mee gịnị ka unu fụ ka esi etinye na-akwado ya bụ ihe nke bụ na eri eme gịnị arụ ada anyị mmadụ anyị mụrịmụrị ọ bụ sọsọ ihe a na-ere ịma ihe a na-eghe eghe adịghị mma n'ahụ anyị na-eri ihe ndị a otu a ọ dị ịghọtago ọ na-emezi arụ. Unu na-aghọta ihe grandma na-ekwu. Grandma say when she finish when Auntie Comfort is going to cook this thing for us now. Aru is your body, yeah? So when she's cooking it, she will show you how to cook it, and when you eat it, it will be good for your what? Body. And that when you now eat good food, you will be healthy. Aru adịghị mma. Ikenna nọrọ ọfụma. Ihe ndị a niile a ga-eme gịnị a ga-etinyecha ya na ite olu na-ahụkwa ya nke a gịnị ụkpaka. Ayịya. nke a gịnị Ayo. ayo kwọrọ n'onwe unu aka. nke a gịnị Nchụanwụ. ejigo nka iwu anyị asachago ya ma bee ya ebe etinyekwala ya ụtọ etinyekwala nchụanwụ a otu a ọ nọ na-anụ ihe m na-ekwu ehe anyị asago ya mmiri wepụcha aja dị na ya ma bee ya ebe ma mee ya gịnị Bee ya ebe means to slice it. Are you enjoying your Igbo class? Your kitchen class? Unu na-enwetakwa onwe unu? unu na-amụtakwa
ihe. Hey, Will you cook in your house? Can you cook it in your house? Yes, now. Ndị nnukwu ga-esi nwu ya. Fresh. Zuru. So, Dube simba. Muta ya inaru isiri e mo mege. Next time you can go to my town. Because that's the only thing I can do is boil water. Ose. Nkwanyecha ose a n'ime pọta. Mba o jolita. N'ime ita, nkwanyecha ya n'ime ya. Mba o. Ehe mmemme. Kubiri. Ehe. Onye ọbụla say kubiri. Mme gịnị? Say kubiri. Kubiri means take a little. Say kubiri. Kubiri. Ị ga-ewere ya ka o si masị gị. You take it as you want. Do you understand? Okay. So we just take it. Mba tinyekwa biko obere maka ụmụ m. Obere. Biko ụmụ ọma kpakpando language hall. Ejikwala ose chụpụ anyị. Ị na-eshiri anyị shiri. Ị na-eshiri anyị shoro. Okay. Mba o don't speak English here. Ihe kpọrọ nke a. Ha. Obey. Onye nkuzi onye jere gị. Ihe kpọrọ nke a. Obey bekee. Kpọọ ya ọzọ. Obey bekee. Change to be king and my baby. Uche, oh wonderful boy, my darling. Obey bekee a. For Sunday. Ị ga-atụnye ya otu a n'ime. Ka ọ na-akwado ya ka ndị eme gịnị ka a na-agụnyekwa eji na gịnị efe eji eri ya. Ka anyị na-akụgote obere egwu. Eje mekwe meje. Eje mekwe meje. Eje mekwe meje. Eje ruo usekwu. Sekwu ya. Tina kwamo. N'eberi gbao. Ije nwamberi. Eje oke ọ bịakwa. Ka bụ nnu nkwanyecha nnu a n'ime ite. Mba o. Biko nwunye m chọrọ ịjụ ha ka ihe mmemme ya. Say it confidently. Say it again. Kubiria. Precious Kubiria. Okay. Go summer camp next time for you. So Swibo. What one negi Swibo? Kazi ihe ikpeazụ anyị ga-etinye ya. Ihe ikpeazụ means the last. Say ikpeazụ. Nke ihe dị ha. Mmanụ nri. Kworo n'onwe unu aka. Udo dịkwa. Okay, ngwa o mechala nọrọ ọdụ. Oh my baby, ngwa nọrọ ọdụ. O nna m. Nọrọ ọdụ. Mr. Comfort, we bịawa gị bịa nso ya. Mba, chere hapụ ya. Unu mara ga-ekpuchi si ma na-esi nri usekwu maka ntutu. Gwa mgbe ekwuru okwu na ị na-esiri anyị nri, sireziere anyị nri. Maka ntutu afọ ime gị ịdapụta gị n'isi. Eje mekwe meje. Don't want me to dance for you. If you give me voice, I will dance. Eje mekwe meje. Eje mekwe meje. Eje ruo ma ba bara ya. Tina kamo. N'ebere kwa o. Ije wa mmeri. Eje mekwe meje. Ije wa mmeri. Eje mekwe meje. Ije wa mmeri. Eje ruo n'ugwu. N'ugwu ya. Tina kamo. Ije wa mmeri. Eje mekwe meje. Ije wa mmeri. Ayo. Eje mekwe
anyị ji wee chọọ iri ji a. Biko onye ga-agwa anyị ihe niile dị n'ime ebe a ka anyị wee tinyezie ya na ọkụ ka ọkụ metụ ya obere. Gịnị ka etinyecha? She's asking what did they put inside? Gịnị ka etinyecha? If you answer it, you are getting a gift. Anya no dị n'ogologo akụkọ. One person will say everything in Igbo. You go with this beautiful mug. The man wants to give a try. What would you do? No, ayo. Igbo name, you call it. Okay. No is salt. Ayo is onions. No, come now. You ask the question. Come on. I'm the one holding the gift. Who goes on with this mug? No is salt. Ayo is onions. Ayo is crayfish. What's Nchiawu. Okay, Nchiawu. Was scent leaf. What's pepper? Pepper is eso. Okay, ose. And and redder was maduri. Okay, maduri. Oh, and I said crayfish. That's there was that one that looked like what was it called again? Beans something. Okay, yeah. Beans oil. Oil beans. Ukwacha. Ukpaka. Oh, yeah, seasoning. Something what? Upenyi beke. Upenyi beke. Masidalu. What do you say? Pam. I see no bia Igbo summer camp. Uneche na na-egwu egwu. Anyị kwadoro ọfụma. Gịnị ka nwa gị na-eme n'ụlọ? What's your child doing at home? Anyị na-eme ihe na Lagos. Ka ihe nwa gị na-eme n'ụlọ. Ịhụla Dube ma mụtala ka esi akwado nya bụ ofe eji eri ji, ofe mmanụ eji eri gịnị ji. Gịnị ka nwa gị nọ n'ụlọ na-eme n'oge sọma? Kpọta ha ebe a ka ha wee were soro anyị kpori ndụ n'asụsụ bekee. Onye ọbụla sị kpori ndụ. Kpori ndụ means to enjoy. Are you enjoying your camp, babies? You like your camp? Are you enjoying your time? Are you stressed or you're enjoying your time? Ọkwụrụ na nụ ka anyị si ekwu ya, we are enjoying our time. Ngwa ka ndị fezie ha ya bụ igwe okwu. Ya mere ụmụaka kịta anyị esichago ya. Ọ dịgo ka si kwado iri ya. Ka m kụnye ebe unu ga-ahụ ya. Ịhụla otu esi ekunye ya. Ka ọ dị, taa ka ihu ya dị. Ịhụla otu ọ dị. Yes, I'm coming. Ike na n'ọrụ. Ịhụla ya. This here is so delicious, very healthy. Igbo people will have good food. It's not all this pepper and then everything. It's not like beans. It's so delicious, very healthy. Honestly, you can even eat it like this. Listen to me now. Do your hand like this. What up nose up? What up nose up? Come on. Are you ready? Jiriji. Jiriji means
yam. Jiriji. Koroya. You're not giving me the vibe. Jiriji. Swallow. Koro. Scoop it. Come on, baby. Come on, baby. Woo! Scoop it. We'll go one more time. Jiriji. Koroya. Let's go again. Jiriji. Koroya. Clap for yourself. Unu ga-ebuteziere anyị nke anyị ga-eri. It's not for us to go and eat our own now. Yeah. So mmanụ unu ga-ejizi nwayọ kwupụtara anyị bute ya ebe oriri ka anyị nọ n'ebe oriri na gịnị rie ya. Anyị ga-akwọrọ ha aka ugbu a jirizie nwayọ gbara egwu ije n'ekwe wee jekwa n'ebe anyị n'ebe oriri to the dining. Unu dị njikere? If I say unu dị njikere, say adị m njikere. Ịdị njikere? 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 Adị m njikere. It's simple. Are you ready? I am ready. Ịdị njikere? Adị m njikere. So Igbo is so simple and interesting. Can we go? Ịdị njikere? Ụmụaka kunu ga-eri ji a. A na-akwa eji ihe ndị oyibo na-akpọ fọm. Eri ya. Were aka were eji mee gịnị? Kọrọ ya na-eme gịnị? Na-etinye n'ọnụ gị. Ị ga-akọ ose akọ. Ọ na-adị ụtọ. Let's talk now. It's not when come now we bring this into the dining. I don't like it. If you don't eat this thing, you're not an Igbo person. You're leaving the camp. Do you want to leave the camp? Close up. You only have to come. You better eat this delicious one. It's a mohel. Don't tell me hot chocolate. Ask me hot chocolate. I want hot chocolate. Or when you eat that, tell yourself. I told you what to do. Jiriji, beginning. I don't like how you are saying it. Jiriji. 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 Let's go. Jiriji. Let's go. Jiriji. Jiriji. Okay, ka ikele mama nnukwu si mama nnukwu Chukwu gọzie gị. Miss Comfort Chukwu gọzie gị. Gịnị ka anyị ga-asị ha? Daalụ. Gịnị ka anyị ga-asị ha? Daalụ. Now if you don't dance, you are not my friend. We are going to say Jiriji Koroya. Jiriji Koroya. Let's go. Jiriji. If you don't dance, you are not my friend. Let's go. Jiriji. Jiriji. Oh, be on a straight line now. All my teenagers, if you don't say Jiriji Koroya, you are not my friend. Hey. Are we ready to go? Yes. Do your leg like this. Let's go. Jiriji Koroya. Your hand must be like this. I'm not joking. Zuru. Let's go. Up. Jiriji Koroya. Jiriji. Jiriji. Ewa Jiriji Koroya. Jiriji Koroya. Jiriji. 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 I watch you. Jiriji. Corona Wunaka. Yes. Somebody have your seat. Everybody in the round. So let's say can you be dying in Ebo Riri? It's fine. Just mash it up. Hey. Yeah. For everyone in the family. Chizak Foods. Healthy food, healthy you. Chizak Pap is the official pap for Igbo summer camp. You can now take off your hands, children. Yeah, take off your hands, children. Your cap. Chizak Pap, made from 100% natural ingredients, nutritious and filling for everyone in the family. Chizak Foods. Healthy food, healthy you. Chizak Pap is the official pap for Igbo summer camp.
Paris wears for your ready-to-wear kaftans and kimonos. All sizes, wears all. We are located at 7A Otaiku Street, Ikate. Call us on 0706 747 3745 or WhatsApp at 0909 525 9373. Very affordable and easy to wear. Our social media handles are Instagram, luchariwears.ng, and on TikTok, luchari_wears.